Abone maro onye gị na ya na-ekwu na just nnọọ dabata nnọọ n'ụbọchị nke taa na Vote 104.3 FM. Kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Kịta bụ oge anyị ji atụpụrụ nnọọ na wụsa arụ nnọọ wee mee gịnị wee dissect ba okwu anyị n'asụsụ anyị ka o nwee ike na-adaba ka ndị mmadụ wee makwa n'ịmago n'ife na-eme. Ụmụ ụfọdụ bụ na ife facha ọ bụ gịnị ife ndị be anyị ife ndị be anyị na-amasị fa ọnya mere anyị nakọtakwa ya atụ anyị asụkwa ya n'oyibo emekwa anyị sụkwa n'English emekwa anyị sụkwa n'Igbo emekwa anyị sụkwa na asụsụ anyị otu ọbụla o si na-adị ihe mma bụ gịnị ka anyị na-aghọta ife anyị na-eme ka anyị na-aghọta ife anyị ji maka ya wee bịa because ebe anụ anyị na-amụta one or two things ọ dị very very important na anyị na-amụta one or two things otu ọbụla o si na-adị onwe somebody need ya onwe somebody bụ n'ọnya ka o need at that moment. And kita no I'm live on YouTube. Check here our channel on YouTube. Vote Odenigbo Gedubata straight to Auntie Chinazo. Onye kwe hello Auntie Chinazo. Onye jekwe Cecilia. First person 1 minute 14 seconds on online. Na sige dalo so onye jekwe Cecilia. Dalo. Alright, so ka mgbaba n'ife njimaka ya wee bịa. Ihe njimaka ya wee bịa fiara arọ tara akpụ. Ọ bụrụ ife anyị ahụnube ma ife anyị emenube. Mana ihe nji wee buru ya wee bịa bụ na ụmụ nwoke amakatago ha ụla na ha sekpula na sị na ha chi propose to nwaanyị ihe ị ga-anụ ụtawa m nọ ntị nke nwoke o nwere nke mee I think ebe nwanne onye aka dị vidio or yesterday ka dị vidio bido circulate wee bata afọ m ya yesterday so ntinyekwa na my status ịmago ka nnụ ife ndị mmadụ nwere ike ikwu so a lot of people ụmụ nwaanyị mostly ife nji wee bịa kịta ka anyị malụ nọ na nwoke pụtazie propose otu nwaanyị ọ ife ọjọọ because any dị eme ma whether na-ema as nwaanyị ọ na-emara ịkwado ọ na-ịkwadoro nwoke bịa propose otu you ọ ihe ọjọọ. And another thing unu efili na nke nwoke na nke nwaanyị amabu before ka ọ na just know a stranger pụta nnọọ sekpula na si na ọ na-propose to nke nwaanyị then asịkwa that na ọ na-propose to her gwara nke nwaanyị ọ mana otu aka o si wee chọọ ka ọ dị proposed to otu aka ọ chọọ ka agbanye ya ring na ha ma ajụjụ m niile bụ mgbakọ nzukọ achịkọta ekwe ọnụ ife a niile ọ pụtalụzi na ife ka mma ime bụ nke nwaanyị ịma nke nwoke ụla ọ pụtalụ na the best solution or the best answer ị ga-enye to somebody sekpula na si na ọ na-propose to you or ịmụọla because this time around onye nke anọ etukwasara ya na wedding hall ebe nke nwaanyị na-enye presentation to the couple etuo ya anya dị nke nwaanyị turn in fact ọ ka na-enye the presentation nke nwoke sekpula na n'azụ ya MC dize first to ịnara ya mic si anya gabazie n'oche and ife o ji eme ya bụ ka o megịrị ka ọ fụ na onwe onye sekpụ ana n'azụ ya because at that point onwe ihe ọ na-ekwuzi nwere isi every attention adịọzi n'ihe ọ na-ekwu but nke nwoke sekpụ ana n'azụ ya so nwere onye ga-anụzi ya so the best way ịnara ya microphone ya na mazi ya nwee tọnụzirikwa nke nwoke ka o sekpụ ana ọ nọchie ọ nọ ihe dịka 30 seconds 40 seconds the next thing anyị na-anụzi bụ ụla na ntị the guy and ụzọ ma ya dị ụla ọpụọ okwu dị chakam ọtụchiala ya ọnụ na ajụjụ mbụ ọnya bụ the best thing to do I like proposal I like or your dream man ma ọ bụrụ your dream man you feel na ndị a na-abụ strangers kpọm na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 0706-0485853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Mgbede ọma ka eke ime Joseph no
So manake the one is Pagara is a man is that is something there. I mean, no matter say when I lose it, I don't believe why you see Purana, doesn't know no Purana. I'm going to say Purana. I'm not going to be of that one. So, operating Choro, there and I could go, Captain and I could go. I feel like I can record to my water. No, my Shorapa. No, I think I'm going to. Itu kwa kama urapala this to kwa ndio pao kama gomle ni normal work because I'm no that proposal that is just orana tinda it's kene na ona even so we go to seven na eba onya no proposal na like easy go share just walk away what don't you I'm using all of that. So when you can propose it, you can go in the wrong way. I'm telling you in the wrong way. I feel not carry the common attack. Then you came out like that. Nah, still a common. But I thank God, you can work out. I don't get you quite a proposal. You're able to get one that was slap or at the time, okay, you go again. You can't tell you go in. But for me, I'm going to do make sense. What I want in my water, make sense. What I want to share now, what I do our own way. So that is my own contribution. Not necessarily to the arrow. Dalo so. Dalo. Yes, Joseph now come on what are he said one mean, but I'm why a lot of men if believe on have to system one. In fact, Hannah Sikedi men work age one and don't they propose to get why? What I go? So a lot of people I like area assume work about all their opinion anyway. Hello. Okay, Kime. Can't forget be say at home. Ọnụ kwubi na-ekwukwa eziokwu nnọọ gaa n'iru si na akawa na ọ bụ na ọ ga-enwe ka emara ụdị ole a na ị amagwalụ the person ọkwa nwaanyị aka m adị ọkwa okay daalụ so daalụ alright ụda anugonian o nwere ndị si na the girl metere ihe ome nwaanyị ọma nji wee mmadụ ga anyị ụla na naanị akparị akpa ụfọdụ si yes na ife a bidokwara n'oge emebe na ọkwa otu aka violence si ebido ụdị ndị anyị na-etiche nwoke ihe n'ụlọ 0706 048 5853 wekpọ na 0915 570 8347 hello n'ọkwa I'm telling you na wedding reception
ebe ọzọ ga-ezutekwa gị ghọtara ma ọ chọrọ ịga n'ụlọ bikọs ọ maghị iburu ime ya gbasịa ihe na-abụrụ dị gosi ya anga ozugbo ha ikekere na ha dị violent today but I'm not to get it to make the man because you know somebody telling them with something in public when I can't public I think it's so easy whatever this kind of thing you should be saying no it's not bad you want to know in the tone on like this power take it in now well it might be now nobody could see my head why not the back end it's your own one huh so they don't give you or they move to money they don't know why everybody why would be like this it's not like that back when you move like this now if you go there I'm going to make you I'm going to make you go there I'm not supposed to go to the I'm not tired I'm going to do it to go All right, Dalo. 0706-048-5853. My phone at 0915-570-8347. Hello. But not a radio. What's not a good evening, no. Can I forget a BC at bomb? Papa Ejiman, no. Okay, 0706-048-5853. My phone at 0915-570-8347. Hello? Hello, good evening. Kekime. Can I forget a BC? Okay, Chidi. Oh, no. And then we walk, how we can match here back. And the best thing was it's a surprise package. Ocean people can go di. Beneath go the whole go the demand and then mother quack up, put us there one side. See a because type on a horse from a brony here public. One suggestion, okay. Dalo. Thank you. Yeah, we have again. Dialogue. Yes. Or dialogue we are no Yibo. So Odi ha bro he get disgrace by yourself because amarom makonyo but for me the girl will we are disgrace. I don't know why in the manager like he attach drama to hear the simple. The drama they enough already now okay sit on and a public proposing to you. You will just add the zia more drama. An ugly one for that matter. Somewhere Cody. Hello. Hello, Kekime. Mbedoma. Ka afa gị na ebe isi akpọ m. Chinwokwu nnọọ. Gani. Oh. Daalụ. mmadụ na nwoke ejikọrọ ya na onye a na ha kpara ụdị nkata for one day ịghọta so for me na that man before ime ụdị ihe a ị ga-ejigoro direct webụtagoro nke nwaanyị dị anyị na ịdịkwara m mma nke n'oge kịta anyị ga-ekweta ka o si adị ịghọta ebe a ka ị ga-amado uche nwaanyị ka ịmazi ya na ihe anyị ga-eme na ọ bụzi iche ime ya ọ ga-efutarị gị mkparị sọrọ ma futarị gị mkparị ọ bụghị na ọkatara ejikọta ifu nwaanyị sekpara bụ ebe adịghị n'aka dị anyị ada akụ ya kọmputa age mgbe a kọrọ akụkọ agago ịghọta m na-ekwu
nke nwoke mee mistake mana nke nwaanyị kwesịrị ịma ya ụra o kwesịrị iji nwayọ gwa ya si ya biko na ya adịghịkwa engage with that person ọ bụrụ nke ịmawa nwoke ụra ọ dịrọ mma mana nwoke mekwuru mistake na onwe ya ọ bụrụ ka esi agba ring na a na-ajụ ese eje nwa nwaanyị ọ bụrụ na ọkọta efe nwaanyị n'ụzọ egbe ring ma gbuo ya n'obu aka si na ịlaikiri ha ọsọ gọ laikiri nwaanyị ekelekwa mana ụra nwaanyị mara adịghị oyi o ka ngwa nke nwe eziokwu alright daalụ yes ọ sị na ụra nke nwaanyị malụ nke nwoke adịrọ oyi na nke nwoke kara ijes but ka m gwazie gị na ndị a na-abụ ma onwe fa ọfụma ha ma onwe fa mma mmadụ ama nnọkọta fugo nwere onye isi kpakọrọ ọnụ enwere ife atụ isi kpakọrọ ọnụ isi akpakọrọ ọnụ ma nnọkọta m nọ propose iji ring akpagharị na ị ga-propose to somebody ị na-eji ring akpagharị na brain gị na ihe ị na-achọ nwaanyị ọbụla ịfụ ka esi anụ nwaanyị nwanụ ndị a na-abụ ma onwe fa in fact before nwoke abịakwute gị si na ọ na-eme that kind of a thing gịnị ya agago to a large extent onye gịnị aka nọ na talking stage enwedị this kind of onwedị the right onwedị the moral onwedị the ọfọzụkwa so mmadụ na-aba ama onwefe ọfụma ọ bụrụ dị maka ihe na 07060485853 hello ke ime Kings and no Ganier since njifu video I'm too busy I can't set throw down go check the video mana the one I see na the girl disgrace me the guy disgrace me more than the girl I'm not saying that the girl is disgrace me but the guy disgrace me more and the reason I say it is always respect nwoke supposed be in when on me. Most times, on work on our bone for say I wonder like my family look before family. Any man no say proposal to why the woman I still know. More the woman go to the extent. The girl with her own blame, which I will come to for him and the guy like, which is not supposed to do. Man, only if a mother name open, only if a mother name will put alone. Ọ bụ ife mmadụ na-eme obutela onye ahụ ife ịmago ife dị bad gị na nwaanyị ma onye gị na ya na-ayị anụgo m a guy ya na a girl na fight for 6 years ịmago the girl na Shoprite ka the girl ji propose to the guy ji propose to the girl although na the play the girl atụpụ dị ọnụ ọmarị ụlọ nwere for the girl just walk out banye keke ụba the guy kwụrụ ebe a na-eki nwoke ọbụla ma ife nwoke ọbụla nwee uche nwe wisdom gị na nwaanyị na-ayị ihe ama na this girl want this otu gị nwa si wee chia nwaanyị ya achị otu isi wee chụpụ ya nwaanyị na ụmụ nwaanyị gị na ya the moment nwaanyị gị na nwaanyị na-ayị the woman na-amagoli na ọchị ịnụ ife niile sign niile the woman na-egosi amara m nwaanyị na ụfọdụ ụmụ nwoke ada ama na ụmụ nwaanyị na-ekwu okwu with their body language silent like gestures fa na-eme language fa na-eme with their body and signs fa na-eme fa na-ekwu ya ọ na-enwe meaning more than nke fa ji ọnụ ekwu gị na nwaanyị nụrụ nwaanyị lọbi nwaanyị chọọ ka gị dị ọsọgodi abụlụ ọyị nkịtị ka gị na the girl na-eme na unu adịrọ ịda intimate if the girl ọ bụ na the girl na-afụ as onye ya akwụ nwoke ya ịya ama ịma nnọkọta sekpụrụ anyị propose because ụmụ ụfọdụ nwoke na-eme na imbe na-arịa na nwaanyị ọbụla ọ bụrụ nwaanyị ọbụla dị ready ọ bụrụ nwaanyị ọbụla ụmụ nwaanyị gị na ya na-ayị mgbe ị dị ready ka ị nọ dị woman aka adịrọ dị there ife niile abụ ife just like you said dialogue ife niile abụ ife gị na the girl ya akpa ọ bụ na iji surprise the girl ihe ama na ime ife na this girl ya appreciate na the girl ya like ya nke mee this onwe ebe anụ a chọrọ m ịkpapa the place aside ebe polo if organization niile this guy me the guy kpọ friends here like almost 17 guys cars wee bịa ifu ka esi wee eji moto wee surround God place kpọbata the girl blindfold oke kpọbata the girl n'etiti ebe ahụ propose the girl ọchị ewunye enu ka isi emetụ na eluigwe because ife a bụ ife the girl and the guy mere ọ dị glamorous ọ dị everything would be beautiful otu a ka esi eme gị na the girl ya na-akpa na-watch otu the girl si eme ọ bụ na nwaanyị chọọ ka gị na ya mụta ihe ama otu the girl si eme amara m otu ife na-ekwu otu the girl si eme ihe understand na ife na-ekwu otu the girl si eme ihe understand the girl nwe
character the bad by Olawanwa the guy. Man on 2 years when name as moke. One ya na feel it is stupid. Only for ya be more na fair, no nye more sense. Sign the girl in any guinea cat the girl in the coach where Manakins, don't you think it will okay, be easier for everybody, both the girl and the guy? Open the girl walk away. My friend, that can now understand the only video, only post the girl letter after candidates. If you know no one friend here, sense the girl and I can't see if any what how deep depending I can't see no the guy disgrace such a girl so that guy get that woman. Open the girl to apologize that he advised the guy and nobody. With you, amen. That's that can now why woke up on that you should what can we suppose he train to be a lawyer? Iman no one is around. He has the woman. That is why the madam wedding. When you are in a wedding, you are book room. When they do back the girl, you are showing the world one young groom that you want to marry. In a present it to the world your wife. That is wedding. Most people are married for wedding. In a present and what one most people are married fast. If our Bible says men love your wife. Submit to your husband. The reason Chukuma no the stronger being. Power is strong and the fire inherit the powers, fire and wake and everything. So love balance follow for the wife. In spite of economy now, that love will make that man not to maltreat or kill the woman. Then if also woman submit to the man, the woman is submit to the man. The moment you submit to a man, power now woman. I always tell a woman need to be submissive to the husband. They respect it and control the man. More than you cannot challenge the man. When you challenge a man embrace you off for the challenge. That is why you have people that are not a loggerhead. Man, if that the man and a dog here. What the man upon that they are the man they attack any. Oh, I can call you one day. My mom, not my dad, not that. My dad only my dad I like to really put the right thing in it. My mom put on you look if you not my dad, yeah, if you see I'm no. My mom, yeah, Bobby. Why are my dad happening? Why are if boy and I go 1 year hour? In fact, I am not in your dash for this. Not with Diego, the body, what my dad happening. I'm not on that the thing I've done on my dad's head until the day my dad in a open my mom to be ice. My dad went up to see it. I went to see it. My dad said, I said, I cheap for saying, why? My mom, man, or ya, or the party of one on Agonia. You get it? My mom would have to show now. Oh, I'm able to if I'm not the when you honor the man, when you submit to him, or you move mountain for you. So this girl get any attribute a good wife. Why do you want to marry her? So that will let the girl on their punishment for now and sense to know that this is not. You don't marry a woman because she's beautiful or because no one Kiru Kamazo. That is not how to marry a woman. That is why Echi was saying that the beauty will take a woman to the inside the palace. Man, the character will drive her out. So now the girl display character and the character man, love blinded the guy. Love blinded the guy. Okay, other deep in love when it's time for marriage. That is why okay, 3 friends as girls. Man, not if you go check it, or malunko ya nini. If a one year mebo, okay, one get Jenna family fa watch you. Okay, Jenna family one get up. See if I'm not the girl. First thing fire what do you do for me? Or where? Mana one, actually one. First thing I do, on good character. If you get so, these are the things that are important. Character in woman but the most important because so if your family yadri or wife material, you can look at draw J.A.J.S. as here. Gini kena look for a living. Come you take care of one. You can one you book a good character. You can one a good character. So this is perception and so that the if one like Yana T propose they bring a drama.
Marriage is not drama. Content. You have to be very intentional about it. Because this guy propose as a man. Suppose he propose where that date woman and I with him because they want you as a capable husband there and they want the person as a wife. That's why Eche when we cut sheep. If any now if mother suppose they gather together, we build our family. So when you mistake guy and that punishment here come with it for land the girl. Even though I'm condemning the slap 100%, man, you should know a woman. You should know a woman. I'm funding age almost 3 million. I arrange engagement party. You know, the guy now the girl the girl because only I go show this is my woman. Man, look at that. This kind of things I can't experience it, and the people with sense cannot experience it. One you give me an what to see adore. If we are man only I want you to be her husband. Yeah, or somebody if only if a content creator, you put on a snip and now she's trending. Everybody on a page, now we at least only post everybody gather, only go followers and everything. Just because the guy does not, think about things before you do it. Everybody should learn from it. A man think one year now forever. A woman that will submit to you, and you will love the woman. Two of you will build a wonderful home. Thank you. All right, Kings, Dalo, because at some point, Eche na Kings have your support to buy him because the purpose for this program, aboro nke nwoke ama nke nwanyị mo na nke nwanyị amụrụ nwoke. Obviously, nke nwoke just to know jiri vibes na nke nwanyị na-enwe on their chat because according to him or according to the girl no Port Harcourt, nke nwoke no Lagos. And that wedding, hana abo you okay, no for the drama, no for another thing. Hana abo be fair you be at the wedding. Abro no coincidence from it. Hana be your na be ha no whether no na hotel mo na no whatever ebe oba na hasi. We be that wedding together. Ifugia. So nke nwoke probably I'm no friends na Port Harcourt or the friends here from Lagos because after that thing no match and the friends on some other men bia to be ego he feature put if different na because because he had embarrassing. O na emi here. But ajụjụ na ajụbụ abụrụ dị maka na nwoke nwanyị obviously mana nwanyị ọbụla ga-emenwu erezinwu her hands on nwoke that did not attack you the one nke mfu today na nke nwanyị nke nwoke wee look up mmanya ka bottle mmanya or something ozugbo attack by the guy fe mari ozu gị ọkpọ na abụ n'iru just ha na-anwụkwa mmanya o if violence sometimes people just I don't know amam no is it a mood or is it a spirit amara m nke ọ bụ abụ. So ajụ na bụ these two persons na-akpa nkata na phone. Nke nwanyị si na ọ gwakwa nke nwoke na ọ chọghọ distant relationship na ebe fa nọtele aka. Nke nwoke pụtakwa say that na ọkwa asị na ha na this girl na vibe very very well. Go to like text message ebe nke nwanyị na say I love you na love kwa back ife niile na agakwa. So probably nke nwoke chọrọ close the gap between them. Actually close the gap. If I go distant, I'm not distant na to go. Don't worry, I'm not that kind of a guy. Or maybe I propose only to get a slap. Even na job, I bring other than abro. On the mistake has been made already. 2 wrongs say na he make it right. Nobody my ife, nobody with wisdom according to case because obviously, ndị a na-abịa enwere uche. He nweghị uche, ha nwe uche. Ke nwoke kwesịrị ịma na before mmekwe ihe wedding na kwesịrị eme gwa this girl imago nka mmali ka oge eshi wee che. Or just jide vibe ha na-abụ na vibe online. Probably when I will have him and let me tell you the truth. Okay, for ụmụ na pretend. I am telling you, ụmụ nwoke amaghị pretend mana ha na-adị very patient. But ụmụ nwaanyị can pretend mana ha adị patient because ọ bụ na nwoke ka nwaanyị sekpụla na mee ọma mmụọ ọla ị ga-afọ wanite Google wia imago hug wia or something even if not your other ring. Mana ụmụ nwaanyị dịcha so impatient to the point that na except na nke nwaanyị na onwe enwere onye na ya dị na mma nọ na that hall because man say na that girl adịrọ single aside from this guy enwere onye ọzọ adọ maka onye ọzọ nke o ji ama innocent boy ọla. Just said that she could have easily walked away.
she could have easily walked away. I could become this thing before one ma nalo ring, nalo woke ring. Because on an alupia phone a rig visit. In fact, honey date, if on there na big na high. In fact, Eche na hana kwekọrịtala onwefa. Yeah, man also nke nwoke bi ekwete na the relationship ga lead to marriage. But nke why na ali ring because so many niru friends ya were ya na ha nocha ofuma. After 1 week or say no echichego this thing. They meet here nke nwoke tupula na say no echichego this thing. Near reasons why she can't marry him. Ke nwoke make we understand why can't we live drama free life? Why oji afia ibindu the less dramatic? Especially in the Gen Z kita ndị ụwa kita ọnụ. This girl now we orube 30. Orube 29 or 28 because onye dị 30 ama mmebe onwe. To me, you understand the girl disgraceful onwe because o show good that now she can be easily provoked and known with anger issues, and once anger ahụ bịakwa na n'oge eti nwoke ihe. Even nwoke na ya na-eme ka ihe kwesị ijụbakwa onwe ya ajụjụ dị anyị. Ha bugodo maka love na ya fugo na nke nwaanyị a love nke nwoke love adịrọ dị. Ọ dịrị ebe ahụ atọ ọ bụ na ọ dị. Ke nwaanyị ama mme ihe ome. Ọ bụ na o nwere atom of love, man try inflict pain on the person is no ịfụnanya. Ọ dịrọ possible. So 07060485853 my one 0915-570-8347. Hello. Good evening. Keki me. Ka fa gine. Centenary dị n'aka nnọọ. My sister ọkwa ofu ihe nkwukwalo asụkwa m ọkwa na nwanne m nwoke hapụkwa na Aunty Chinasa na-akpakwa udo mana enwe ebe udo m. Ya makwa ya back ome ọfụma nọ no ọ bụ na aka ya tụrụ ụmụ nwoke ya efufe ọ bụ na ọ chọrọ ịkụziri ha ma afọ ha na ofeke finish ka gbasa ebe a ekwuchago m nsọ ha gbọrọ. Alright, daalụ so daalụ. Ọ sị na ọ bụrụ ofeke na gịnị mee oje tinye isi. Well, the thing bụ na anyị agbagodo dị ụla first anyị machazi anyị wee jee bazie n'ime ụlọ wee kọwazie akụkọ. Anyị kọbazie na ọ dị njọ ka ọ dị mma. Ịghọtago? So otu ọbụla o si na dị nchọrọ ime ka ịmalụ that na emetụzina ụmụ mmadụ aka. Ọ dịrọ mma. Violence adịrọ mma. Zeelu nụnụ violence, zeenụ drama. Because ọ bụ na nke nwoke a bụ onye iwe ọkụ na ọkwa ọma ayọla hapụzie ọkwa kun na afa hapụzikwa ihe provoke lu the situation o. Because even ụmụ nwaanyị na-anọkarị an advantage n'ụdị ya. Fee mara ya na asịwaze you a man, you're not supposed to touch her. Hello? Gbatịnata nụ redio gị. Ka ime? Can I find a bit of mom? Oh, Opunko name. Dalo saw from Onsoka. Gani, oh. Ewe kweni iwe ịmakwana ọ gbapụ m n'uche. Na echefukwa m. Mana don't worry, m ga-eme ya before week end ya, oh. Daalụ. Ọlụ dịkwa mma, we thank God. Oh, my God, the guy in the before the ladies said, oh, the guy is very red. So good. Away got him, Mamma, even said the guy who opened any house in the public away authorities style for my. So we call out in the yard of Fanny Hanu Babara, I drop one man in Bobby. Can keep my run a public. Oh, that's the guy in the business.
nwoke ndị ọzọ onye ọbụla matakwa ya nke ahụ bụ na alụbeghị ọ bụ na alụbeghị ọ kakwara izukwa ya okporo na repọblik nke ahụ o mere obere okwu ma mụnwa bụzi nwaanyị ụmụ nwoke ya mụtara ya anyị bụ ụmụ nwaanyị anyị mụtazi ihe maka na ihe o mere egosi ọ batabe n'ụlọ nke a pụtụ na ya tiri na-awanyere isi ịbọ ya chitete ihe ya emedo ga ahụ na ya nwawanyere ọnụ na-eto ọ bụrụ na ya etitete batazi n'ime ụlọ ka ihe ya emezu ọ dịrọ mma chacha anyị makwa daalụ sọ daalụ alright ya onye ọbụla na-asọpọtụ this thing mbọsị ịmụọlụ nwoke nwaanyị ọzọ mụọ anyị ụla ọ na-adị izi o nwe onye nke mụ na ya na-ekwu ọsị ya jee n'ozuzu ụdị ya sị mụọ anyị ụla ọ dị izi n'ọnụ ntụrụ ome o nwere onye mmapụta mgbe nwa ya ka pelu mpe ọ sị m na nwa ya nwa alụkwa na alụ 18 years na ọ ga-asị ya bring home the man na the man batawa ozugbo nwatakịrị ruru 18 na-echezi na ọka ọsịkwa m na nwa ya na-ekwe ịmago na-ajụzi ya ka ezi nwa ya kpanata ka ọsị m gịnị ọ dịbazie possessive and protective of the child ọ na-adị izi n'okwukwu ọ na-awọchi ikwu ọ dị izi okwukwu o ruo na omume ka anyị malụ ka ọ na-adị na nwa gị mee ya esi ma ya ụla ma si mee ya mgbe o ruolu kịta ka gị nwa ya ebu ụzọ nọrọ n'iru ndị chọọ ịnụ ọgụ so ọ na-adị mma ịchọ ime gịnị ihe chọọ ime itinye onwe gị na the shoe because whether na nke nwoke ama nke nwaanyị nọ n'ọmarọ nke nwoke ihe ụma bụ na gịnị o troll himself under the bus ihe chọọ ime ya mee mana ọ like kama na ụmụ nwoke dị like that kama a ya echebe echi ka chifo ka emebe ya n'abalị ya ihe ọ na-achọ ime kịta ihe ọ na-achọ ime echi ka emebe ya kịta ka ọ gaa ka ọ mara ebe ọ kwụ so to the guy obviously ihe menu mee gịnị mee ọ sị na omegokwu onye ọ na mee gịnị live his or her life ịghọtago na o post the picture bụ na vidio ka onye ọbụla mee gịnị ọ bụrụ dị nke nwaanyị post the thing sef ọ nke nwoke bụ ihe post ya o post ya sị ka afụkwa nyekwe onye nwa na ọ na-emelụ nka na-emelụ n'imo na o postụrụ na o nwere anything na ọ tag or caption ro the picture or the video nọ nke nwaanyị pụtazie kọsịbazie na ọ chọbụrụ ikwu anything about this video mana due to otu nke nwaanyị si bịazie sịbazie asị n'elu relationship fa gbaziela anyị dị ya chat fa because nke nwaanyị gọnyalụ nke nwoke na o nwere ife jikọ ha na-abụ nke nwoke wee sị nekwa chat nakwa naanị ya yi wee bịa the wedding na onwe ya nwere ejikọ naanị ya wee bịawa the wedding ọ na-ajụkwana m ebe fast wee pụta the wedding amakwa m aka m adịrọpịa because this kind of a thing bụ gịnị mmiri rie gị wee na-ajụ gị ị nọ na be gị mmiri wee rie gị ka ị nọ na-akụ mmiri na onye mmiri fụrụ ụkwụ ya ka ọ na-eri ọ ka ọ dị hello ka ime ugegbe ụmụ agbara nnọọ daalụ o metara ya cha ọ ga-emezikwa o nweziri onye ọzọ chọrọ ịbịa propose ya that onye ahụ ga-abịzikwa anọzikwa nche ụjọ ga na-akụzikwa onye ahụ asị ya ma na ya amaghị odisemụla amara onye nke a diji a bụkwa agụ o nwekwa ike kịta anụ were chi ọba na osikwa otu ahụ kwụrụ gaba nwoke mmadụ gacha anata ka o zuo ike ọkwụkwa ya nke ọ ga-akwụ ya biko digel ọ na-anụ ihe m na-ekwu ya gbara ọgwụ ya wụọ ya ka ma ọta anyị nchọpụta bụ na ọ dị iwe ọkụ ịghọtago ụmụ nwaanyị na-adị iwe ọkụ adị iwe ọkụ ihe na-emebi ihe ịghọtago so ya gbara ọgwụ ya wụọ mara etu ọ ga-esi wee dozie ndụ ya ka ọ ha ma otu a n'ọnụ daalụ sọ daalụ asị ya mee gịnị gbara ọgwụ ya ṅụọ ekwe. The point is that nke nwaanyị I feel that the right thing ọ kara ime bụ just to walk away. Onweghị ihe beat is silence. Enwegodi ike ajụwagodo nke nwaanyị ọ sị that na ọ dị shocked. Mana ụlọ ahụ ọma maka na ọ bụ na onye chọọ idina ọ kara ịdịrị gị izi ya idina nwoke sef. Ọ bụ na onye ọzọ na ya na-emekọ ihe. Ọjụwazie ka ezi ka isi wetinye onwe gị n'ọda so you will say and mama didn't you see how I walked away now everything be this smart wisdom is profitable to direct see this smart
Hello. Hello, Atijinaza. Kime? Ọgbanya, ọ papa ejiba kpachiri azụ n'ego mụkwụ. Ewo, dalu o, kisi na cheta azụ. So, ịma na na-ekwu okwu mgbe ego mụkwụ ọzọ. Ihe na-ekwu bụ ọ bụ na nke nwoke ha ga-ejigote ezigbote efi. Ọ bụ na anyị na-ekwu. Nnarụ ị na-ekwu. Egote ezigbote efi. Kpọọ ụmụnne ya, kpọọ ụmụ nwanne ya, ediri ya bịa chọọchị ka o jee kele Chineke. Maka na ọ ihe kara ime n'iru ka Chukwu wofuru ya daje. Ịghọta. Maka Chukwu ma ihe nwaanyị ahụ ga-eme nwunye. N'otu mkpụkwa bụ ichi ma na otu amụma nwunye m nọ na mee dikiri ahụ ma maa mụ ka na-ekiri ya n'anya. Ọ bụ na okenye dịka ọ bụ okene Chineke na Chukwu mere ihe ọma. Ịghọta. Maka onwe onye ọbụla nne m mụrụ bụ nwaanyị kapụrụ ime ihe a. Adamụcha ọ ga n'ụdị. Otu aka ọ ga-anọ na be na ya ahụ. Ha dịrị ya kpakpara m. Ekelekwa nwaanyị ọma. Ọ bụ na nwaanyị ahụ na onye mere ya bụ ya taa. Amaka adọmụcha na ọ ga-anụnwụ dị n'ugbu a ọ bịara. Maka onye ya gwara ihe nka ekwe ka akpịrị ya bata. Thank you. All right, Dalo. Ndị ya anụ ya karịkwa o. I'm telling you. Here. Ndị ya anụ ya dọka aja dị na anị na-akọ. Ndị kịta, ndị Gen Z. Ya afụ ndị Gen Z. O nwere family ga-asị gị na tigress ka fa need na befa. Na ụmụ nwanne ya ma family ya ji emekwa nke a na ụdị onye a ka e need. So ndị ya anụ ya dọkwa ka aja dị na anị, my brother. 07060485853. Kama nọ nke onye wete obe nke onye tetara ọlacha. Hello. Good evening. Kime? Sunday from Ugwaju. No. That guy, the man himself, or watch of Maro de Madiani and then secondly, Omaho is spirit yada will because very spirit yana walk as a man. You could say, man, this lady Guineano, as a woman, more beyond one, he got no, my marriage job by Yago. Or there is a post where the young one got a post wine is warm, that's wine. And then Yana to even a wine is interested. It is very pleased. Avoid why are they interested? Just the way please will you marry me? By force. And I put up wine, marriage, I go, give me a year more, be fair 9 years. And go up work and it's of you. You will wire cool or down. So wine is already. You know why you told him to know he got fair and karate, he got fair somehow, no, not to party settle down. Before you will move, because they go to the ring, the way to either way to say go to the ring. Abru care, always in me, one year seeking the ring, or that up where I got by 2 boys, they go to Cobbs in his friend, it's again, he gave you one who go to any nigger, go on, you just then wedding system or the disappointed the GND go to the Giga. So the man who questioned him, you must go to my darling or the parade for marriage. Before to where we will follow working about half wine. What did they say? The mamma are going to be short skate. Hana, Gano and Anga, no young. They never push so will be on her. You got me, then I'm a can I only get it to dance again and I. No, I am your gate to be your wife. The man in waking at 3. Who walking and when did you wear you walking and wine? The walk at them with wine in no one. I am walking. Yes, you. So, even man, a marriage for an end. Before walking, maybe woman, man, and Munya, I done a harbor on Bamunia, Bakaya.
ma ọ bụ na emewe ihe ọbụla nwunye ya achọ ka ya nwa bụrụ the first or the best or the highest nọ nke o kwuru ka ọ ga-eme na nwaanyị na-achọzi ịkụ nwoke hands down ọ ya bụ na marriage ahụ atọ n'ụwa upside down if not ọ bụrụ na nwaanyị na-enye nwoke normal respect irurie n'ụlọ yara esewe maka na ịbụ nwoke maka na ịbụ nwoke ịpụtara na nwoke ga-emeri ihe niile nwoke ahụ nwere ike ime nwurie ọ bụgodị na o jighị ego nwoke ahụ ebido gbawa mbọ nwee spirit of ịgba mbọ mata na nwaanyị a na-erespekt ya ka o jigodi gbaa mbọ were ego bata ka ọ sọpraịz adịsule ịghọtago ụmụ nwoke na-enwe ndidi wee so that kind character ụfọdụ ụmụ nwaanyị nwekwa ike bụ ha adịkwa neat dị sharp dị very beautiful and pretty mana ịma hụ na some nwere ike inwe some kind of mental enweghị ma ama ihe ma bụ na ọ na-agakwa ọ dịkwa ọ dị sound n'anya efe ya na ọ dị sound then tụgharị wee so ọ dị two-sided ways but for ihe dị lady mekwere o tekwere isi ọ bụkwa nọọ n'ime ụlọ ka like mụnwa na mbụ n'ime ụlọ ka m nọ propose or my wife ịghọtago my wife was shocked o bechakwa akwa because ya nwa dị shocked and mụ afụkwa datị na ọ dị willing for marriage because mgbe m na ya dị ayịwa afọ m na ọ bụrụ just oyi ka o need from me because of the way o ji bịawa for me mụ na ya ji m si meet and ka o si dowere m arụ and mụ na onwe m adịgo m ready for take the responsibility of wife then mụ na onwe m bịakwa pụta the ten n'anya pụta the ten n'ahụ ya mana omume wee chuzo esi na onye a bụrụzi oyi ka ọ na-achọ na onye a dịkwa willing for marriage marriage character ka ọ na-epresent and just na m present dịrị nge obe akwa because ọ dị shocked anya m efutawa ya n'anya mechakwa m accept dịrị nge before I celebrate is there outside so all you did life sha that's my own contribution. Thank you. All right, daalụ so daalụ na anụga this true ihe niile okwu bụ eziokwu mana tupu anyị gaa n'iru ka anyị kpọchala obere egwu because egwu a right now bụ egwu enidire kpọrọ ụmụ nwoke bụ na neche nwaanyị ọbụla ncha unu ama nne nwaanyị ya oke unu neche nwaanyị anya unu ama nche echiche unu ejesepụla asị unu na-propose ama m ka o si akwụ unu don't worry egwu a bụ dedicated to all of you unu anacheta azụ aga n'ebe ọbụla cheta na ị nọ na Volt 104.3 FM ndewo Didi na man. Baby, do you know Nina Wakami Sinu? Baby, do you know Nina Bumekon? Baby girl, look into your eyes. No need. Na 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 na. Baby girl, you know that you took my heart away. Hey, everything you need in a woman is here. I just wanna tell you, everything I want to well. Oh, not I forgot my lyrics. Oh. Baby, baby, no, Nina Wakami Sinu. Baby, no, Nina Ekome Konu.
Every time I look into your eyes, I see the beauty in your eyes. Every time I turn around, I see. Baby, you go get And that's why baby go. For the fourth time, the detained leader of the indigenous people of Biafra, I put Nnamdi Kanu on Tuesday failed to. For the fourth time, the detained leader of the indigenous people of I see the beauty in your eyes. The Lagos State chapter of this the indigenous cuckoo from the surprise. For let's know. I'm sorry for forever. You go get fire, you go get fire. One year, my it they had to find. Then the city and for road. Okay, malum money so. He they had to find. And then I want upon one it gave a to talk about you. Ebelebe, bayana fashion, kafa kilibe, I saw one you gave woman. They had to fight. Then they see her for all. Okay, malum mane so. They had to fight. Then they see her for all. The indigenous cocoa farmers operating within the forests of Idare and occurring on the state. So, okay, that's what. So, that's a country that the governor. And the polygon marriage. Immoral fishing. One more follow Nanya. They had to find.
ezigbote nwaanyị dịkwa very very hard to ọ na-awụ sometimes enwe ndị bụ na ha bụcha ezigbo mmadụ mana iwe ọkụ ezigbo mmadụ iwe ọkụ so any small mistake you may like this otilo afage bụ sorry because obego the first time there's a possibility no ga-emekwa again so and because people actually repeat of actions ha ezeelu gị now onye anyị ji maka ya wee bịa nwata nwaanyị eme propose na wedding reception even while she was giving a speech which would have been a very beautiful thing yatago but imago she turned it sideways by ịma nke nwoke ụla and everywhere come boss in fact everything blur mana mma aga na YouTube ka m gụọ messages m anyway agụọ m onye jekwe Cecilia daalụ so onye jekwe for being the first on our YouTube channel today. Chukwuma Brain Charles, good evening, Auntie Chinazo. I'm happy for your programs, especially this one. Chinazo, this can... Okay, what are me there about Dalo? Onye Cecilia, I don't know whether it is the situation of the country that is making some people... My dear Makwamo, to act weird in some issues, she would have laughed over it and rejected it instead of slapping him. That was too rash. Daloso Amechi Agosi teaching as Bedoma Amechi Asemo. Actually, the girl got it wrong. She shouldn't have slapped the man because for the man to kneel down in public domain and propose to her, meaning that the man is proud of her. If you go near, unfortunately, nke one I drop proud of nke nwoke. Oh, yeah, because normally I'm going to if I'm proud of you, I think we sing with some little love, mark of respect. Ma bonite gị na public abazie n'ụlọ nchi igbu ga-egbu mgbu oge egbu mana kwefuru onye nke bụ na ojidete nwere onwe ya aka na public zeelia ekwume mana ebe ọ dị na nwoke ma ebe ọ dị na nwaanyị zeelo ndị a niile eze. Hello ka ime ndịkwa mma ịdịkwa very happy na mgbede a. Thank God though. Oh, hey, yeah, kekome. Ikwesi ọ dịrị easy. Ikwesi. Onwekwa I just know n'ọlụkwu ya. Kenechalụ m your sister biko o. Ọ ga. Gị nwa na onwe gị bụkwa oke mmadụ ipe ha mbe. Nsogbu adịrọ. Kekime, good evening. Afugom na your presence name my brother dey very happy because you gonna oh dalo so dalo oh dalo. Hello honorable dalo ndemma hey oh anụ m anụ noise. Nsogbu adịrọ ama m na isola anyị ana m anụchakwụzi onwe m na be gị sef ama ọ dịka phone adị na loudspeaker ka ọ gịnị. All right, hello ka ime ndị oyi Maazị Ejiofọ ugwu anyị nnọọ ka ebe isi akpọ m nnọọ sọ ịbụ nwanne DJ Olimbo ka ebe isi na ịnọ kịta Obolek okay no ihe izi ị na-akpọ m ihe a bụ izi gị enwe isi m sef na ịbụ nwanne Olimbo amarọnụ m na o nwere nwanne ya na-akpọ m ọ ya mere m ji wee na-ajụ. Ewo
I know tis I know ịma uche mmadụ na-abịa abịa gbanyalụ m daalụ sọ daalụ sọ. And yes, now I got my lucky last caller today. Yes, now I got my last caller. I try go. I am wagika. Okay, can pick you before I put jenga. Hello, from court. Hey, go about my lucky last caller. Okay, Kime. Here. Hello. Okay, come on, onye the lucky. Onye card the child. Small luck. Small lucky. All right. Okay. Hello. Okay, Kime. Good evening. In 1 minute. Can I forget a bit at one? Ejike from Amo Bonike, no. Ganir. The guy no chohe no. Daloso. All right, and that is what I call going straight to the point. He hit the nail on the head. All right, now sige dalo. Clive, one way about our program and Igbo. Cynthia Clara 4922 na fuge dalo so. And ever can gabi na jedebo no bo sinketa si unu dalo na na vote 104.3 FM. Eba weba na tuki isi onu anyi koma mere onu nwe ike gbo ofufo. Eba ka anyị na-ajụ onwe anyị ka ị ka anyị mee maka na anyị wa brother skipper. Ebe ka anyị na-erikọ nri n'ofe efere. Ebe ka anyị na-atụpụsị ọkpụkpụ dị n'azụ were nke bụ ife bara uru mere ife. Alright, so mụ na onwe m ihe m nwere ike ikwu bụ that na ekwugokwa m mana ihe ọzọ nwere ike add bụ na achọrọ m isi ụmụ nwaanyị biko kenenu. Ọ dị bad enough na akpọ anyị n'ọnụ. The last thing I need bụ imezi ihe ọ ga-awụ imezi atụdo gị aka si onye nke a na-akpọ gị nke iru ife ọma n'ọkwa gị biko kenenu. This girl can avoid all this drama. Well, there is nothing good about this news. Mana aka nke nwoke ma aka nke nwaanyị because nke nwoke mere a grave mistake by even because I never anya self I got no onye anwa be ife create but two wrongs don't make a right. Enwe many ways in which isi we make we put in a situation instead of being dramatic and violent about because this is violence. Yes. Maka na nọ na Nigeria normally ọ bụ na obodo ebe a ya kpụrụ gị. A ya kpụrụ gị because it's an abuse. So, biko kene na ị ga-ejisi ike nwoke propo bụkwa na ihe ọjọọ na nwoke propo nwoke find gị worthy of ịbụ nwunye ya. Ebe ụmụ nwaanyị karị. Ije na DM ya dị m sure na ndị ga na-ayị ya biko dọka aja dị naanị. But to decide ya nọ the least ị ga-eme gịnị ime gịnị. That small respect o nwere for you, don't lose it. The small respect anyị nwa kana after that video in 1 minute before you take your action, don't lose it. Because otu ọdụ nso na-eche na this I am telling you, feeling like if you made the right, it's very, very wrong. For even thinking it's right. That means you're thinking the twisted. You're thinking the twisted. The very right. By in the name of air, now I know the proposal or for whatever reason, or they are reasonable enough she should have walk away. Walk away, jelly. Happen the drama. Kọwalụ nke nwoke si na this thing of agwa nke na ọma work. Why kedu ihe ị ga-eji wee je maba nwa mmadụ ọla? Nwanne nwaanyị pụta na that crowd na bag ọgụ ọ dịka I'm telling you nwaanyị pụta ebe a bag ọgụ nwoke I trust nwoke ha ga-agba gị nkịtị. M ga-anụ ọgụ anụpị anya that dem sure na nwere nwaanyị ga-eti elu na ka ụmụ nwaanyị dịkwa anyị dị arọ na anyị ga-anọ na-enene ka anyị nwe onye ga-ebu ụzọ dọka ome. So sometimes ọ nwere ya kwesịrị na-eme avoid. Ebe a otu aka ọrọpa m n'ọnụ na-asị unu biko kenenu ụmụ nwoke you can do better.
You people can do better. My brother says, when I say I love you, more than I love you, I'm not again, but she may not mean it. I don't know, just psych, you worry, and I want to treasure, they release the ego. Then you put as the other as Echi, see, hey, after everything I've done for her, she has done everything for you, for even faking it, or there is fake you with yourself. To fake the very, very expensive and very, very draining, all the stressful to be what you are not. Ka ọ dị na Echi na-eburu ụbọchị ọzọ m n'unu ga-anọ na Volt 104.3 FM. Onye mara asụsụọ n'ikwu, onye amaghị asụsụọ naanị. Oriri ama ebu na-eji ibi ụgwọ. Oriri ama ebu na-eji ibi onye ma ada eji akwụsị ịma ebe m si abịa. Na-agbacha ọsọ agụọ mile, agbacha egwu ọ na-anụ ukwu. Nwaanyị ka nkọ ghọta iji. Ndewonu. Ezi nwamba Lima for my matter. Without you, I no go make Bye.